Ekele m unu ndị Igbo. Ụkabuilu nke anyị taa na-agbado ụkwụ n'omume ndị Igbo n'oge ndọrọ ndọrọ ọchịchị obodo, ka ndị Igbo si eji aka ha wee na-enye ndị ọzọ ihe a ga-eji wee na-akọ ha ọnụ, n'agbanyeghị na ihe emega anyị ọtụtụ mgbe, o wee dịzie ka oge ụfọdụ na ya anaghị amụta ihe. Oge eruola mgbe eji eyi akwa isi agụ emegharị ndị Igbo anya. Ụmụnne na ụmụnna na-anụ ọgụ na-akọ onwe ha ọnụ, wee chefuo na ọkụkọ na-achọ ihe ọ ga-eri, ụkpana dabere ya n'ọnụ. Ọtụtụ wee na-asị na ihe ọbụla ga-ewepụ onye nke nọ kịta dị mma. Ụfọdụ ndị Igbo wee na-asị na mba, na ha chọrọ onye nke anyị. A na-asịba na ezi nghọta na nka ka ire na eze eji ebi n'ọnụ, n'agbanyeghị na ire bụ anụ. Nwanne na nwanne nụba ọgụ, onye ọbịa erie uru ya. Ọ dị ezigbo mkpa na ndị Igbo echefughị nke a, ka anyị ghara ichefu na anụchakwa ya bụ ọgụ, ndị a na-anụrụ ọgụ aba n'ime ụlọ wee nwekọrịta mmanya. Ọ na-abụ ọkụkọ ọcha gbuchaa nkụ, egbe amara ebe ọ nọ. Ka anyị jiri akọ na uche wee hie n'anya n'oge ugbu a.